Aha. Obi wee kene m unu Igbo ndị ọma njem unu mana obodo anyị na-agba gara gara. Obodo anyị bụ Naijiria dịzị nnọọ ka agwọ n'olu ibie. Onye aghụghọ na ya onwe ya aka ya ekolili n'elu maka na o nwere vidiyo nchọkwu nne kịta. Ọ bụrụ na Igbo onye Igbo na-echa vidiyo ya adụ onwe gị ọdụ maka na ihe anụnwa na-eme unu fụ ka ndị ugwu si tụọrọ onwe ha vootu, ma ndị chekirikiri ụmụazị wee tụ, ma ndị chi okenye, ma ndị ikwu na ndị Igbo, onye ọbụla pụtacha tụọrọ nwanne ha. Onwedo onye na-ekwu okwu n'ihe ọbụla na-eme ndị APC na Tinubu na-eme anyị na Naịjirịa. Onwedo onye ugwu na-ekwu okwu maka onye ọbụla kpaa dosa ahụ ka asị na ha ma ihe na-eme. Unu fụ ka ndị ugwu ji ewere aka ha na-ebi aka n'akwụkwọ mbọsị ahụ. Unu fụrụ ya, onweghị onye nọ n'ịntanetị na-afọ vidiyo ahụ. Mana wee na-ajụzi na amaghị m na Igbo onwezikwara mmadụ ka mmadụ niile nọ n'ala Igbo elichaa n'aka azụ. Niile elichaa n'aka azụ usoro ize kpụba ihe alụ okpu eze kpụkwasị ya onwe unu n'elu. Kpụpụ ntị ka asị na unu anaghị afụ ihe na-eme. Mana ọnụ ọbụla dịka ịbịa inecha vidiyo na ya adụ onwe gị ọdụ, especially ma ị nọrọ n'Imo steeti. O nwere vidiyo ahụ na-eplay nene ya ka ịfụ ihe nwoke a kwuru maka voting, mana na-adọkwa Inec aka na ntị maka ihe ha na-akwado ime n'Imo steeti. Ngwa nene ya ka unu fụ. Igbo Chineke kalamacho ezigbo pụrụ iche. Igbo dị sara ejibụ n'aka na ebe ahụ n'ugbu anyị na ha enwetala onwe gị. Ana m anabata unu niile kpọmkwem n'ozi ya dị oke mkpa m na-ezipụrụ ndị INEC n'Imo steeti, onye isi ụlọọrụ INEC n'Imo steeti, ka ọ hapụkwa isunye Imo steeti ọkụ, ọkachasị Mbaitolu, ka ọ hapụkwa isunye Mbaitolu ọkụ site na polling booth 36 polling booths a na-eme election na Mbaitolu. 36 polling booths nwere over 20,000 voters a na-eme election na ha na Mbaitolu local government. The whole of Amike eme election. The only polling booths eme election na Ogbako only 7 polling booths out of 26 polling booths. So na other polling booths enwere n'eziri Itebiri nke a na-enweghị emehụ na ụmụnọ Hazara ward nakwa ka a na-emehụ na Orodo ward B na Okoro ward A, tinyekwara Ọgwa ward A na Ọgwa ward 2. Ebe ndị a na-emeghe election anyị akakuleti elie na-achọpụta na enwere about 20,000 registered voters kwesịrị ime election na Saturday INEC na-eme ha. And ọwụ ụfọdụ ndị Mbaitolu na INEC emeghe election ebe a. Ndị Mbaitolu pụtachara as early as 8 AM na-eche ndị INEC. Mgbe ndị INEC ji bido distribute we materials to Mbaitolu LGA is about 2 PM, 3 PM, 4 PM. INEC were ebe ha na-eruhu that day. Mana INEC bidoro election n'oge na Ikeduru. INEC bidoro election n'oge na Ikeduru. By 8 AM INEC can start ebidoro election na Ikeduru. Ikeduru mechara election before 2 PM on that Saturday. While by 2 PM Mbaitolu ebidobe election. It is a conspiracy. It is a conspiracy, and I personally will not accept it. INEC should not make the mistake of declaring anybody winner except to the election. Now the 36 polling units and the over 20,000 voters, registered voters, have voted. All that who vote and the main election, we will contest it. So INEC should conduct elections in the 36 polling units and that the 20,000 voters, registered voters, to vote to her. They cannot hoodwink us into accepting any winner. They cannot force us into accepting any winner. Mbaitolu will not accept it. Ndibo will not accept it. So they must, as a matter of must and urgency, conduct election in the 36 polling units. Mbaitolu got over 20,000 voters. Mbaitolu vote to election. Never to election on Saturday. We can make election. If INEC refuses to do this, we shall not only call our people out on the streets of Owerri, we shall not only call our people on the streets of Mbaitolu, we shall make sure that INEC, you cannot disenfranchise our people, and you are there calling results or trying to hoodwink people or trying to manipulate things. Mbaitolu Mbaitolu is the largest local government with the largest voters in Imo State. And you want to hoodwink us, you want to play politics with Mbaitolu LGA, we will not allow it. We will not accept it. So INEC must conduct elections. Namike ward, Nobako ward, Orodo ward A, Orodo ward B, Orodo ward 1, and Ogwa ward 2. Eba neme election na polibus in down. Age mere election.
I get read this election. You cannot disenfranchise 20,000 voters, registered voters. You cannot. You cannot. This is a conspiracy. Inec, this is a conspiracy. This is a conspiracy, Inec. We will not accept it. Inec do the needful. Inec do the needful. Whenever them does them election, now the whole Nigeria. Yes, them elections some places in Nigeria. Today can make elections some places in Nigeria. Ever never election. But in Imo State here, the REC, not Imo State, has refused to conduct elections in Imo State. Ever never elections. It is not only in Bitolu, with other places that never elections in Imo State. Yet the REC in Imo State has refused to conduct election in all these places in Imo State. Remember, you are a woman. Remember, you have children. Remember, how you treat people now will reflect in your life and the life of your children. So, mama, that you conduct elections in all the polling units in the whole of Imo State, especially 36 polling units in Abitolu, and of course, 20,000 registered voters in Abitolu are ready to come out and vote. We are appealing to Inec Nigeria to call the woman in Imo State to order. Call that woman to order and let her conduct elections. Otundo shall conduct elections. Now other states, now Nigeria, Abia State can have election rule now. What is happening in Imo State? Why is this one not conducting election in Imo State? What is wrong with this woman in Imo State? This Inec woman in Imo State. She must conduct this election though. This woman must conduct this election. Order conduct re-election. Now the 36 polling units in Abitolu. We have 20,000 registered voters waiting to vote, waiting to cast their vote. Amike Ward, the whole of Obako. We are waiting. You must conduct it. Declaring anybody winner that Bitoli to federal constituency is against the law. Anybody who do declare winner will suffer it in the law court. Anybody who do declare winner will suffer it in the law court. It's a warning. It's a warning. Bitoli, we are waiting. Biamere election at Bitolu. That is what we are saying. Unu afụgo ka ya bụ ihe si wee dị maka na ọnwụ ihe ọzọ m na-achọ itinye ọnụ na ya maka na amaghịzị m ka m na-esi wee kwuo okwu a kịta mana ọnụ ọbụla o siri anyị ekwu ya ekwu. Igbo anyị mepere ụfọdụ ndị Igbo anyị mepere nsị na anyị ha atụ elekshọn na Igbo anyị maka na otegwu aka iche na-akọnya bụ ekwe n'ikwu ya na ihe ọbụla mee na aka anyị dị n'ihe na-eme anyị. Ịma mme ndị mmadụ ụmụazị mmadụ sitere mụnwa ọ bụ na m nwere nwanne na-arụ na Inec asị m na-epostile na Anambra steeti ka o jeje lụọ Inec official mgbọsị election mmasị anyị agana maka the kind of threat mụnwa na onwe nke m fụ and the kind of ihe ndị mmadụ na-ekwu maka election na amantụ na onye pụta igbo ya na onye pụta eme nka onye so wee tie ndị mmadụ ụjọ n'ahụ ha pụta. Ekenekwa m ndị Anambra steeti na ndị Enugu na ihe ha tụ febe m other states mana these two states ndị godo show ya ekene m Anambra na Enugu ka ha si wee tụgodo ihe atụ mana nna ajụ na Anambra steeti mmadụ 900 and gịnị aha tụelu APC asị m ebe ọbụla Chukwu ya akpọ gị ọkụ ebe ọbụla unu nọ Chukwu ya akpọ unu niile ọkụ mụ na-atụ mụ na-eme mistake bie ka na ya maka otego aka ekwubere ogo na ịma ha onye kwesịrị ịtụ elu iji akụziere gị mana nke ijego jee tụghalụ mmadụ na makwa ya wụ 900 and we go a long way unu kachie ntị tụelu ya amaghị m mmadụ one niile aka azụ ahụ ebe ọbụla ị nọbụrụ iso na mmadụ 900 and tụelu APC a afọ ya asagide gị n'ụwa tụ ụwa gị ọma ndị natara gị na mma ịghọtago maka na afọ unu na-afụ ihe na-eme na Lagos unu na-afụ ihe na-eme n'obodo ọzọ onye pụta fụ nwanne ya na-eme ihe ọ ya akwado nwanne ya n'azụ hadụ nọ na-akụ ili na-ezuzu yali ịghọtago hadụ nọ na-ezuzu yali ọ bụ na ndị Igbo anyị Anambra nyere Peter Obi 1 million Enugu nye ya 1 million Abia nye ya 3 million Ebonyi nye ya 5 million ebe anyị onwezi ihe ọzọ a na-akọ na unu pụta na-ezuzu yali anaghị eme Imo steeti amaghị m ihe gọvanọ Imo steeti na-eme ebe ahụ eme okpukpe onye na-aha mmiri mana ọbụla o si na Jehova enyela anyị ka anyị niile ya eso onye ọbụla niile so wee na-achọ ikpuje nwoke anụnwa na ọchịchị ya anyị na-enye na Naịjirịa were anya anyị na-afị ha mere onwe anyị
Ịghọtago? Maka mụnwa atụghị ọlụ m ya, mana ọ bụrụ na unu nwa sonye aka a na-achọ itinye ihe ọjọọ anụnwa n'ọchịchị, maka ihe na-ahịọkarị bụ eme ha na ọjọọ, ofu onye agbapụsị mkpọrọ obodo ụmụazị m nawa obodo oyibo, ụmụazị ga-ama nna obodo oyibo forever. Ha ya anatakwa mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Ka ọ dị na mbọsị ọzọ.